So what's this place all about? As you can see now, this place is a temple location, place of worship of Chukwu. I in accept here, the pictures is all there on the social media and the Zoku TV. Take I see one now. This coming this 2025. If I see kwado open na iga ewube place of worship of Chukwu Kepre mi henene. Now, if I see wetin be there na bido na ogili si ade na fence ebe a wee pụta wee gbadazie wee ebe a ga-alụ place of worship a dịka anyị si wee sie na ọtụtụ ndị mmadụ afụgo the pitch ya na n'eziokwu TV or na social media platforms. Then this side whereby you ga-alụ this side niile whereby you ga-alụ like a quarter ebe ndị ozi akpọrọ ọrụ ga-ebi for ọzụzụ ndị bịara maka ọzụzụ. Enwekwa ma space for car park for ndị bịalụ for worship and ihe gbasara ọzụzụ na ihe gbasara usoro esi efe Chukwu Okike ime ihe niile. So ebe anyị ga-ana ebe a wee na-azụ ọtụtụ ndị mmadụ. Anyị nwekwara neta wee gbadawa ebe a side fence ebe a wee ebe anyị ga-adọ ana the ofufe then anyị dọsa ya adọ ana ndị ichie onye ahụ ebe anyị ga-abịa. Olileanya anyị bụ na mmụọ Chinefo anyị nwekwara intention acquire more land. Yes, depend on how financial strength we have. So I hope ebe a niile ile anya yes ebe a dọgoro ibe bụ from here now to Federal Highway. It's just 2 minutes drive you get to Federal Highway. So that is already an established company already that is there. So the other quarters you are seeing the house at your back whereby look for quarters for ndị ọlụ and ndị bịalụ maka usoro iche iche. Daalụ.